ụmụ ibe anyị ekene unu. Ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene unu. Anyị sị ka anyị wetara unu ozi ọma nke ndị ndozi ọdịnala n'ụbọchị nke taa. Anyị sị ka udo dịrị unu bụ ụmụ ibe bụ ndị ndozi ọdịnala. Anyị si ebe ọ bụla unu nọ na ọ ga-adịrị unu na mma. Anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe anyị si udo dịrị unu. Anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo. Ama mma ndị be anyị ọ na-anụkwa Igbo. Anyị si anyị bịara idozi ọdịnala edozi. Ama mma oyibo bụ ihe ahụ. So ndị mmadụ anaghị aghọta ihe bụ ndozi na ihe bụ ọdịnala. So ọ bụrụ na ị na-anụ Igbo, anyị kwuru na anyị bụ ndị ndozi ọdịnala. Ịma na anyị adịghị used to ndozi. Ihe ọ na-eme ha adịghị eme ha n'Afrịka, ndị Afrịka agbafusie. Ịfụ ha ebe anyị nọcha, ndị nọ n'Europe, ndị nọ n'Amerịka. Ihe eme ha na onye ọbụla n'ọsọ. Ha na-abịa onye ọbụla n'ọsọ. Ibin mmadụ nwugodo ebe a sef, ndị isi ojii agbapụ ọsọ. Ihu ebe ahụ na-adịghị mmadụ, osi ụzọ nke ọzọ. Ọ sị gị bịa Emeka. Ịfụ na ndị a nọ ebe enyi nna aka isi ebe ha anaghị confront anything n'ụwa. Never ever. Onwebeghị mgbe m fụrụ ndị ojii confront anything. Ha kwa isi osi ụta na-abịa, ha esi ebe nke ọzọ. Ị ka na-asị ya nwanne bịa na ọ sị gị mgbe ịhụ na e nwere asidentị dị ebe enyi ka isi ebe asidentị mere kama ị ga-esi ebe aha jee mara ihe na-eme ebe aha ka a mara ihe e ga-eme onye nwere asidentị osi ụzọ nke ọzọ ka ọ kọtụọ dị asidentị ọf. Ọnyanwa anyị ji wee kpọọ ya ndozi ọdịnala. Ndị mmadụ aghọtaghị ọbụ ihe bụ ndozi. You see? Onye nwa mere bikọta ọ bụ na ọ bụrụ ya ndị mmadụ kwesịrị ịma ihe bụ ndozi. Simple. Anyị soro Igbo ebe a ihe abụrụ Igbo ndozi ọdịnala bụ Igbo ka anyị so. Mana ndị mmadụ agaghị aghọta ọbịa osi ọnwụ ha ọdịnala Igbo ka unu na-eme ya ihe ndị Igbo anyị must. Mba, ndozi ka anyị bịara biko. So ọ na ị chọrọ ndozi, nsogbu adịrọ. Ọkwa na ị na-ekwu na ihe ị na-eme dị mma, there is no problem. I wish you good luck. Mana ọ bụrụ na ị kwere na ihe adịrọ mma na anyị chọrọ edozi, then you are welcome. Unu aghọtago? So because ị ma na mgbe m gwara ndị mmadụ sị ha na mma ndu bụ mmadụ, ndị mmadụ aghọta ha datịrị. Nwanne, before i were anything sị ka idozie n'ụwa, ị ga-aga through hellfire. Ị ga-aga through hellfire because any iron ọ bụla ị chọrọ use wee moduo anything, ọ ga-aga through normal. Ọ ga-aga through metal work. Any iron ga-aga through metal work. Even the energy that creates, mana mgbe ọ na-achị ịpụta n'ụwa, ọ ma ihe ọ na-efesi ya ka o ji wee nye man. Ndị ụka ji wee sị gị na you are born in sin because ọ ma ihe ije ka ifesi. Ịmakwa ihe atom na-eme aggregate within themselves. Ịmakwa ihe ọwụ nna mewegoro otu a mewegoro aka ụna ka ị mara ihe ya ọmụzụ ga-eme. Just shake begoro aka gị o shake ihe for 2 hours. Mma ma ị ga-eji disebe aka ahụ eri nri. Because ndị mmadụ aghọta how simple how these things work. Before that otu ahụ spam nọ n'ime afọ gị na-eme udo onwe ya, ọ na-echego ihe n'ụwa ga-eje. Mgbe a sị gị na Adam ri tree of knowledge, ịma ihe tree of knowledge that na ọkụ ka ị na-aji ime iti n'ụwa fire. Wetegodo okwute were ka ihe a na-akpọ ya ihe a na dịka blade, iron blade ya nwakwa ihe n'ọkụ ka ọ na-agba speed were etinye n'elu okwute ọ were etinye na anọda iron ka ife ụdị ọkụ na-apụ dị ya ụwa. Ị na-asị ka ebe ọkụ asị apụta, jụọ ndị weda, jụọ ndị na-agba ihe ọkụ, ha weta iron na-abụ na-agba ya, kedu ebe ọkụ ahụ si apụta? Everything is fire. So ihe na-apụta n'ụwa ewu because this thing na-ekwu all the condense is concrete, but the same thing dịkwa na your brain in light. All the same thing ahụ ifuru n'okwute ahụ, the same way o si behave there ka o si wee behave n'isi mmadụ. That is how this energy will purify. Ọ ga-agasị ha niile wee purify ya the mind nke ọ chọrọ because ọ chọrọ awareness and o nwere ihe ọ chọrọ, o nwere ihe ọ nidiri. Mana ndị be anyị aghọtaghị igwe ha simple. That's why omume ihe ụka ji wee jide nwa gị biko ihe a na-agwa gị dị gị n'isi already. That is why every religion will catch you. Ndị Islam ga-ejide gị, ndị Jew ga-ejide because automatically this is inbuilt. Mana ị mara ebe ị ga-esi wee buru ya wee je because you are your God. You are God. Only people who are God will know this thing because God is governed. If you govern your mind, ị ghọta ihe a m na-ekwu. Then ị marazi ebe ị ga-eso wee je. Ndụ ego n'ọdịnala will give you a bit
because o nwere ka ị ga-esi wee chi iri enu gara inwe ebe izụtara okwu. Ichi iri enu ị ga-enwe ebe izụtara okwu wee na-arị enu, because ọ bụ na enwere ebe izụtara okwu ka ebe ị ga-esi arị dị enu. Kedu ka ị ga-esi arị enu ọ bụ na enwere ebe izụtara okwu wee na-arị enu? That is why eji wee kwuo na ndozi ọdịnala ga-enye gị base izodozi okwu wee rịbazie enwezi ịchọrọ ịka adị ka add, that is your own personal problem. Enwezie ihe ọzọ ị chọrọ add to it, nke ha dịbaziri gị, then you add. Onwere onye ji gị aka, but you must have basic knowledge why you are here. Kedu ihe ị na-ebe eme? Ọ bụ just I am it means nothing. Ajụọ gị na why ka ihe ị nọ n'ụwa eme, why you were born, why are you here? Ka ị chọrọ ego, irie nri, mụọ nwa, that's all. Kedu your purpose on this earth? Why are you here? Ihe ahụ ajụjụ na ajụ, why are you here? Ịbịa taa afụfụ, afụfụ ọgwụ na irie nri nyụọ nsị, that's all. Why you are here? Agwa ka m na-agwa ndị be anyị, mana ndị be anyị achọghị ịghọta. Unless me ma the reason why na ngị nwa na onwe gị chọrọ this thing, there is something wrong. You want to repair it, you want change, because everybody talk about change, but why people don't see the change? Because they don't understand how many will change inside them. How to change of politics from APC to PDP, or from man to woman, that is change. No. The basic knowledge is good and evil. Now when nwatakịrị has 7 years, bro, oboro ya ekewa obidozie maraba ihe ọjọọ eji wee show na Adam the tree of knowledge. Ihe ahụ process of development of the mind ka a na-ekwu. Ọ bụrụ maka mmadụ, onye ọbụla bụ Adam. Everybody is Adam, everybody is Eve. Onye ọbụla bụ Adam. That's why eji wee sị gị na nje ekere ụwa. Ị na-asị nke Adam ha metere, mba, ebe ihe Adam fụrụ ka ị fụrụ. So ihe a na-ekwu maka ya bụ ihe dị n'ime ka a na-ekwu. So ihe dị nọ nso n'ime, dị Ifeanyị n'ime, dị Okechukwu n'ime, is ordinary one company. Only thing bụ na inwe different telephone number. Mana onye ọbụla iji telefonu gị aha wee kpọọ, ọwụ ngwa ya kwụ the bill, and ihe ọbụla ị kpọtara ebe ahụ i were isi gị wee burie. Ịghọtara? So this process life na-aga is a process ka ọ na-aga. Ọ bụrụ ebe a ka ọ kwụsịrị, nke ahụ nọ n'ime afọ, all process ka ọ gasịgo the process, baa another process, which nke a mụ na gị nọ na ọ gasịkwa nke a, ọ bakwa another process. Mana ọ bụzie na inwetaghị the level of point achọrọ wee mee accelerate, nwanne ịda na ị bịara here and ị reduce kwen point, ịbakwa abakwa, ịgbatuo agbatuo. So you must know why you are here first of all, because ebe a nke ị ga-ebidozi wee rịbazie enu. All from there chọwazie knowledge, how do you do this and that and that. Ọ bụrụ ka ị bịa ebe a bụrụ chief na eze, chief eze onye ka ị na-echief ihe nwa, ndị isi ojii ha mara ihe. Who are you going to chief? Governor, who are you going to govern? Ụwa ọnwa isii ị chọrọ ego, money for what? Gịnị ka iji eme? Gịnị ka iji dị ego eme? Iji eri nri. O nwere onye gwara gị na ị gaghị erinwu nri? Who told you? Mmadụ na-agba ọkada wee na-eri nri. Ọ mmadụ gwara ya gba ọkada? Mba. Mmadụ na-anya keke, mmadụ na-ere pure water, mmadụ na-ere biscuit. If your brain can tell you all this thing, that means you are prepared to survive. Anụmanụ bi n'ọhịa na-eri nri eriju afọ. Ụmụ nnụnụ bi n'igwe na-eri nri. Onwe ebe a kpọsara ahịa. Ụmụ nnụnụ bi n'igwe na-eri nri, enwe ebe ha kpọsara ahịa ụmụ ibe. Ọ dị ka nke anyị ogotika mmadụ ga-anwụzi, hey, onwe ihe ọ na-eme nkewa mmọnwụ. Ọwụ na-enwe ihe ị na-eme, one word gbanwe ndị nsoro oyibo si, when one door close another will open. Because ihe mere bụ na ịdị manipulated. Because ọ bụrụ na ịdị manipulated, ọngụnwa sef, onye kpara nkwa ahụhụ si ngwara bere ya ọrịrị. Onye kpara nkwa ahụhụ si ngwara bere ya ọrịrị, ka ndị Igbo si na onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Ọ bụrụ na ndị nwa chọrọ adodozu I desire, nobody will catch you. Onweghị onye ga-ejide m because ya abụrụ desire m. This is not my desire. You got to go. My desire bụ ịma the purpose I'm here. That is my desire.
but ngwa nwere desire, you want to desire, ị chọrọ desire, ị chọrọ ka idere dị ka nwa bekee. That is why they catch you. Ndị ụka jidere gị because ị chọrọ maka nwa bekee. Ndị ihe ọ bụla ị na-eme, you are a victim because you have a desire. Ọ dependere ka ihe wụ your desire. Kedu ihe wụ your desire? They don't na ịmara your desire, ị mara your condition, then ị mara ha na agbadịkọrọ ọnụ. Ọ your desire ji gị. Mmadụ ji ekewa akpa ya ebe aka ya na-anaghị eru. Onye ọbụla na-eme ihe ọbụla ị chọrọ n'ụwa ị ga-eme nwunye because you are the person you are looking for. But wee aka eji wee gwa gị na Jizọs, ndị ụka ji wee sị na Jizọs bụ nwatakịrị, na gị hapụ ndị a ka ha bịakwute na alaeze eluigwe bụ ndị dị otu akwadobere. That means ọ na-ekwu na Jizọs bụ nwata na ọmabeghị ihe a na-akọ. Ndị ọ bụ nwatakịrị until you right ka ihe mee Jizọs ruo disappear after 12 years. Ọ kwofuru efu, ọ pụtazie na 33 years. Ọ ga na wilderness ka ebe ọ nọ. Because ihe nji ekwu ihe a bụ maka na most of you ihe a bụ ihe ji wee zụọ ụnụ. Jugodi kedu ebe ọ nọ that time, what happened to him? Kedu ebe ọ nọ? Ọ ihe a bụ ihe anyị kwesịrị ịjụcha ndị anyị kwesịrị this question you have to ask them. Mmadụ agaghị agwa gị something just hold on to it. Jugodi what happened? Kedu ebe ọ nọ? O ji wee disappear. Onye ọ bụ just like that. O mechara miracle disappear, pụtazie ọzọ nwụọ nabazie n'igwe. Na ụmụ ibe cheke nna ihe cheke na ihe awụcha something a na-enye gị message, they are telling you something, but because ị naghị mara dị ebe a nọ sef mịafọzikwa, ị naghị aghọta dị ihe a na-akọ dị akọ mịafọzikwa dị ịghọtago. That's why ndị Afrịka na-anụ ọgụ. Onye ọbụla na-anụ, ndị Juu ga-asị jide Christian ka egbuo, ndị Christian si jide Islam ka egbuo. My brother, ihe a bụrụ life. This is not life. Wepụgo religion ahụ n'isi gị now. Everybody is your brother and sisters. Onye kere the country, nwa bekee, ị na-anụ ọgụ. Onye kere ụka, ị na-anụrụ ọgụ, nwa bekee. So you see, isi ebe a ha ji gị, isi ebe a ha ji gị. Ihe niile na-eburu gị ọgụ n'Africa was created by nwa bekee, and you still want to be like nwa bekee because esi nwa bekee ha bịa nye gị your freedom. Everything nwa bekee created, and you still want the same people. The same people is ife ụkwa ha n'anya, man, you want to be like them. All their way ka ị like it because the desire ị nwere, the desire came from them. You don't lie to yourself. Because ọ bụrụ na ị like ịnọ na village, ị gaghị ga city at the first place. Ị karị na village. But o nwere onye Igbo chọrọ ịnọ village. Onye ọbụla chọrọ ịga city ebe ihe na-eme. Kedu onye nwere city life? Ọ nwa bekee nwere city life, ọ capitalist movement ka ọ bụ. But why don't you build it? If you want it, you create it yourself. Why did you come create it? Why do you want somebody to do that for you? Why? And you are not capable of doing it. Then why are you complaining? Then why are you complaining? Each or something, you have a desire, and you are not up to that desire, and you are complaining. Why? Then don't go to church. Why are you complaining? Why is that complaining? You don't want to go to church. Just go and come and sit down. Why are you complaining? Leave them alone. Because you want he complain. Talking is not a strategy. You want a plan. May apply. Ọ bụrụ na ị nwere plan, apply your plan, apply them physically. Complain enwere ihe ọ na-eme n'ụwa. No, never, not today, not tomorrow. Life you see mmadụ mma nke ndụ, the sword, all sword of life. Sword of life, sword. Ọ pụọ nọchire gị n'ụzọ, onye akpa na nwa agụ aka n'ọdụ, ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, onye akpa na nwa agụ aka n'ọdụ. Ihe a bụ egwu ndị Igbo niile na-agụ. Jos gana na egwu ndị Igbo niile na-agụ ka ịfụ ya. Jede na egwu ndị abịrịba nke a na-ebu mmadụ n'isi agba, ịfụ ya. Ihe niile ndị Igbo na-ekwu bụ na ụwa bụ otu a ka ọ dị. Onweghị onye si gị gbuo mmadụ, onweghị onye si gị gbuo anything. Mana ị buru moto na-aga, mmadụ nọchiere gị ụzọ, ịkpọpụta ya n'ụzọ na-eje ebe ị na-eje. Okay, si eme, but you don't have empty desire. Ihe anyị nwere empty desire, ọ bụghị real desire. Desire gị bụ na ị ga-ama ihe ị chọrọ. You keep on building on them. Build based on your desire.
ọ bụrụ jos ụmụ desire na-enwere isi, ọ bụrụ ya nwanne. Ihe mere anyị ji ata ahụfụ today, yesterday a gwara m ụnụ or day before yesterday, ihe mere anyị ji ata ahụfụ. Mana until we know this thing now, build a base based on this base, ihe ahụrụ ụwa ka anyị nọ, nwere onye karịrị ibie, nobody is above anybody here. Ndị iche na ha karịrị gị bụ gịnị? Ha yuzuru ụbụrụ ha wee rụọ something a na-egbu mmadụ na igurube, ogbu na dozen ihe ha, because mba Amerịka na-aba today because na ha nwere ogbu na dozen. Ọkwa ọbụna ịnapụ ya ogbu na dozen ahụ paspọtụ ya baa na akụkọ. Ihe Amerịka na-abara mba today ha na-aji information, British na-aba mba kwa na ha ji information eji arụ ogbu na dozen. So ị kwesịrị ịma na enweghị, that is ebe a ka ị nọ, ihe ọ sọkwara gị kọọ ma ị nwere ogbu na dozen, mana na-enwekwa ya na-atụpụrụ gị ọnụ. Onweghị onye gị na ana ka ije ka ikwu anything, because ihe nwere ebe ahụ knowledge of good and evil, and for the evil to thrive ọ ga-egbu good, and for the good to thrive ọ ga-egbu evil. That is the system ifuru onwe gị. So ihe ndozi ọdịnala bịara bụ ka onye anyị base for thinking faculty, for you to build your thinking faculty. Enwere onye nji ga-eme asị gị bịa soro m, don't follow me, enwere movement nne. Don't follow me, enweghị ebe iso m eje. Mana ihe m nidiri bụ ka our people chebe uche na-eme omume ka mmadụ, human being. That is all my own. Anyị Igbo adịrị mma, onye anyị ebie ndụ ọfụma, build our own desire anyị chọrọ. Ọ bụ somebody's earth desire. Our own desire, kedu ihe anyị chọrọ, all this thing ka anyị chọrọ, then let's go after it. Ọ bụrụ abịa pụta na-akọ nonsense. Nna nna gị ọmụ ihe na-akpọ UN, nna nna gị nwere UN, nna nna gị nwere country, nna nna gị nwere IMF, nna nna gị nwere ICC. Then ka ekwere ihe na-ekwuzi na onye plane, ihe eji arụ plane dị n'ụwa ka ọ dị, ihe eji arụ moto dị n'ụwa ka ọ dị. Most of them dị n'Africa, came to Africa. So what you lack is information. How do you get this information? Through education and research and technology. Why don't you go and do the research and do this thing yourself? Why? Ị ga-agwa ndị be anyị something, ikpere ike even ịkpọtagoro ha akpọta sef, kpọrọ ha gaa na klaasị, si ya nọdan ka unu kwuo okwu before ị mara ihe na-eme na osi ebe ahụ binie si gị na somebody will not tell me what to do. Ọgwụkwa ka ebile ga-eje eje ụmụahịa, ọgwụkwa ka ebile ga-eje eje ụmụahịa. Ọ bụrụ otu a ka esi eme ya n'ụwa. Ọ ka esi eme ya n'eluigwe, ka esi eme ya n'ụwa, ka esi eme ya n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Mgbe ị na-apụta apụta n'ụwa, even nwa nọ n'ime afọ amago n'ụwa dị otu a, ọkọchị pụta ọ na-eti why o ji ebe akwa. Ịmakwa na nwatakịrị a mụrụ ọfụ one ha ebe akwa, ịmakwa na arụ. Ịma na amụọ nwatakịrị ọfụ obe ha akwa na arụ, because ọ pụta ha n'ebe o tie nna nya nwa bakwa n'ime o, nna abakwa m n'ime afọ, weghị gịnị ka nna ebe eme, ọ bakwa n'ime afọ. Ịmakwa na illusion 3 dimension. Ndị Igbo si na iteghete, that is iteghete. Mmadụ eteghete, ndị Igbo ji wee na-asị ebe eteghete na ebe a bụrụ ya, ebe a 3 dimension. You have been trapped. Ị na-agụ ebe ị na-aga atrapụ gị daa na ebe a, sị gị nwanne bịa na ị nọ nwere ọrụ, esendịrị gị ọrụ ebe a, ebe eteghete na ebe eteghete. Ndị Igbo si na iteghete before i wee ruo 10 na 10 years ị na-arịgo elu, ị kwesịrị ịha ya. You need more speed to escape this place, because your density, ebe ị nọ na nwere too much density. That is why mgbe ndị ochie anyị gwara ha na the soul need a certain weight to escape this place. All rocket, ọwụ na enweghị ike inwe enough velocity to escape the time. Ịma na this thing ọ dịkwa na sayensị o, rocket need a certain velocity to escape the earth. Ọwụ na ọ bụghị ọrịkwa oje daa na Hawaii, o si na California ọ daa na Hawaii, but onwe velocity ọ ga-eme onwe ọrịa ome ha na-escape the time. That's all. O move on from here. Ọ bụ ihe gị nwa neediri. How do you generate this information to escape the time? Ndị mmadụ ga-eji na egwu na ọkụ na-eme those things. Ọ ihe a nke ha na-eme, unu amara ihe ndị a na-eme, pụta ụgha ịma ihe ha na-eme, mana ọ nwere consequence. Were nke gị, why don't you build yourself up? Build yourself. You can build yourself up to that stage. Ị ga-eme nwunye, mana ị chọrọ ị na-apịtọsị aka na-emegasị ihe dị iche iche. Enwere ihe ị gaghị eme n'ụwa,
enwere ihe ị gaghị eme n'ụwa, o nwere ụmụ ihe ị ga-eme ị na-eme ọ na-densi more density to your soul, ọ na-akọs more density to your soul. Nwere ike next time ị ga na ọchịcha sef ma nwoke, nwere ike ị na-ekwu ya bikos na abụrụ m onye ọcha, nwere m afụ ọnụ nwee isi ogologo dịka Jizọs Kraịst, ị gaghị ege ihe m na-ekwu. Ha dịdibin na m nwere isi ogologo na-achapụ nka mmanụ ọpa kịta na he most of people ga-eburugo pikchọ ndị na ya dị ha na worship, mana ana m eji na oji na ha onye ojii ya nnukwu nọnsensị apụsi ebe a pụọ, onye ojii ibe m onye nkịtị. Yes, mana enwere onye ga-agwa gị ihe m na-agwa gị ebe a. Ihe ọ bụla ndị ndozi ọdịnala na-eme, enweghị ndị na-eme ya n'ụwa, ma ndị ọcha ma ndị ojii, ha anaghị eme ya. Maka nwa bekee adịghị redi inye gị infọmeshọn ka ị bịa gba ya 2-0. Nwa bekee adịghị redi inye gị infọmeshọn ka ị bịa gba ya 2-0. Mba, nwa bekee is competition. Nwa bekee gbana onwe ya physically ọ dịrọ fit, so how can nwa bekee compete? Ọ bụ through lies and ụmụ ihe ha na-eme na-arụ ngwa ọgụ. That is only way nwa bekee can compete, because ọ ihe mmadụ na-eme ka ọ ma anya. Ihe only way nwa bekee ga-eja compete gị wụ ihe ọ na-eme. So ngị nwa na onwe gị ka eki ga-esa compete nwa bekee. What is your own plan? Kee your own plan. Ihe na-ewe m iwe nnọkọta nwa afụkwa ndebe anyị ka a na-ajọ nwa bekee biko ama m onye ahụ aka ntị, njụọ ya nwanne nna nwata gị na-ebu nna ya ụzọ amụ dị ọkpara. Kedu ihe why are these people so special to you? Why? Kedu ihe, what is the problem? Kedu ihe mere ndị a ji dị so special to you? Ị chọrọ ọkụ, so ị maha ka esi eme ọkụ, then nothing is. Ị chọrọ mmiri ọnụ ezigbo mmiri, you don't know how to purify your water, then you drink gota mmiri gota, ṅụọ mmiri gota na. So ọ bụzi na nwa bekee anọghọ n'ụwa ya agaghị ebizi. Ọ ihe na-agwa m. So if there is no nwa bekee, we cannot live. If there is no nwa bekee, we cannot worship God. Ma ọ bụrụ na anyị chọrọ worship, even though Igbo don't worship. Ọ bụrụ na nwa bekee anọghị n'ụwa ya agaghị enwezi ego. Ụmụ ibe, ihe a ule ka anyị na-ete onwe anyị. Ihe ọ sọkwara gị mee, there can never be a respect for ndị ojii. Si na m gwara gị, ndị ojii enwere ugwu. Ugwu ndị ojii dị na the past. Ifuru nke a nwa anyị na-apụta sef na-agagharị, ọ because of nwa bekee knows who we are. That's why nwa bekee ji eme ọnasị anya o were maka nna nna anyị ha na-akwanyere anyị ugwu. Ọ bụrụ na ọ bụrụ ya, ha agbanyere anyị ihe n'ikuku anyị niile anwụsị ya. Nwa bekee na-arụ ihe a na-agba n'ikuku, mmadụ anwụọ, ịrụọ na nke eji edife ndị ọ na-ịmahọ na a na-agba ọgwụ a na-agba n'aka na ọ dị denja. Mmadụ one na obodo unu ndị isi ojii na-edifendị datin kwa bịa ha chịkọrọ na-agba ụmụ ha. Kedu mbọsị ọgwụ batagoro na Naijiria jụọ kedu ihe ọgwụ a kontenụrụ? Kedu mbọsị atụrụ nni emere import food, eburu eje na lab check the food before e distribute to the public? When was that last time that things happen? Kedu the last time e chekiri ihe ndị mmadụ na-eri a na-ebute? Mmadụ ga-aga na China rụọ siga bute a na-aṅụ, rụọ tomato from China bute a na-aṅụ, rụọ Heineken from China bute a na-aṅụ. When was the last time the government pụtara sị this thing a ga-echeki echeki? Because ị nwere ike isi ọbụrụ gị, mana your government na-eji oji, so they don't care. So unu niile na-eji oji, ofu aka rụta mmanụ ọhụụ juo ọha ọnụ. Ma ị chọrọ ma ị chọghọ, this is the justification. Ana justify, everybody is in one bus. Ọwụgodi ọsọ gị na-ede na Facebook na-akọ nonsense nke anyị na-akọrọ onwe gị ihe ama bụ na black people. Mgbe Trump na-ekwu maka ndị isi ojii, o nwere mgbe ọ kpọrọ mmadụ afa, ọkwọsị ndị Afrịka ma ọ ndị Naijiria. O nwere mgbe ọ kpọrọ ofu onye afa, ọ kpọrọ mmadụ afa? Mba, ọ kasị na ndị Afrịka amaghị ihe, ndị isi ojii amaghị ihe. Yes na. So ọ bụ na anyị na-eme ihe anyị chekwa na anyị dị na ada iji na-eme something mere all this thing na-eme ndị ojii. Ọ na-eme ihe oche dị different from ndị ọzọ. Onye maka ihere ji eme m because mmadụ ihe sikwa mme as long as na majority of our people ka na-eme iberibe. Agara m iberibe. Ọsọ gị nọ na NASA, onye ojii nọ na NASA, ifere na-eme ya because ọ ma na majority of ndị ojii ka na ati mgbe. He knows. Anya ọtị na ala bekee, anya ọtị onwe hụ na ha ewe mmadụ n'ọrụ. Anya ọtị bịa ọkpọrọ mmadụ from be ha bịa. Ndị Europe alaikikwa ha yo, mana ndị Europe enweghị option. Nwa bekee alaiki ihe a China na-eme, mana ha enwere option. So nke nwa na onwe gị ha agaghị alaiki gị, nọdụkwuo n'ime ha nwere option about you. Ịma na enwe ihe dị na mmadụ laikiri gị nwekwa option. Nke a bụ na ha like dị gị mana ha nwere option to dictate what you do and does. All the biggest shame. The biggest shame to us.
na nwa bekee ga na-agwa anyị ihe anyị na-eme makwana ihe ihere ka ọ ihe ihere ka ọ bụ dịnyere anyị asị ndị isi ojii. Ndị isi ojii Amerịka agaghị eme nwe anything because ha nọ under a government of nwa bekee. So ndị isi ojii Africa ọ bụrụ about the government, ọ bụrụ na anyị change our behavior, change our attitude, if na everything will change automatically, things will change. Mana nke anyị achọghị dị change no, we don't want to change. Anyị chọrọ ịdị otu anyị dị na complain kwe. Mmadụ na-eme something for years before the war ndị Igbo na-emewe ọfụma, after the war ndị Igbo anaghị emewe ọfụma. So ka ihe mere na anyị nwere ike isi why, what happened, why na anaghị emewezi ọfụma, why? Ọ bụrụ about cash money, ọ bụrụ about electricity, is about your behavior. Ndị Igbo na 90% of ndị Igbo na-ezu ochi agba ama, ọkwa ịma 90% of ndị Igbo today generation anaghị ekwu eziokwu adịghị ha n'ọnụ. Ọ good money. 90% of ndị Igbo after the war, ndị amụrụ after the war, eziokwu dị ha n'ọnụ good money. Even good money nwe ga-enyo ya enyo. So kedu onye who's to blame? Ka onye ga-eblame na your own problem. Ka onye nwere ike iblame nke nwa na onwe gị mara ị naghị ekwu eziokwu, onweghị ihe ị na-eme dị mma, then you are blaming who? Ka onye na-eblame, who are we going to blame? Na this generation na ka m na-ajụ ajụjụ a, kedu onye anyị ga-eblame? Okay, ịmago na ndị ụka na-asị asị na-ezu ochi na-agba ama, then what is the solution for yourself? Kedu the solution for this problem? Ndị ụka eme na anyị pọpị, ndị Islam ma anyị pọpị, ndị Jew eme anyị pọpị, Nigeria ma anyị pọpị, what is the solution? Ajụjụ ka m jụziri gị, ka ihe a ga-eme ifugo ya. Ọ bụrụ jọs ị na-ekwusa okwu na Facebook, ka ihe ị ga-eme to mfụrụ anyị nwere nsogbu, what are we going to do? Ihe a bụ ihe m na-agba ndị be anyị all the time. Si ọ bụrụ jọs ikwu okwu abụrụ anything, you can talk from there to 100 years. Ma ọ bụrụ na ị mara ihe ị ga-eme, mana ị nwere nsogbu. Ihe mere ndị ndozi ọdịnala ji ekwu okwu a, because anyị nwere onwe anyị self, we can go and do it, but a tree cannot make a forest. A tree enweghị ike ime ka nwee forest, never, not today, not tomorrow, nowhere. That's why anyị ji apụta ekwu okwu anyị na-ekwu. Ọ bụ na ọ bụrụ ya ịbara onwe gị n'ụlọ na-eme ihe ị na-eme, mana anyị mana majority of ndị be anyị bụrụ victim. But victim ndị mmadụ amaghị dị na ihe every government n'ụwa anụnwa chọrọ bụ brain of the people. Because ha mana ha jide ha na your brain, you are nobody. Ha capture ha na your brain, you are nobody. Ndị isi ojii today inside their mind, their inner mind, nwa bekee ka ha bụ, don't mind them. Because onye isi ojii nwaanyị, for her to see onwe ya asị onye mara mma, ọ ga-etinye isi ndị ọcha. Na-egekwe ntị o. Before ofu onwe ya asị onye mara mma, ọ ga-ete ude ọcha. So ọ naghị afụ onwe ya asị, even onye ojii ifo onye na-eji oji too much, ọ na-adị ya somehow. Onye ojii Africa fụ onye na-eji oji too much, ọ na-adị ya somehow, because o believe nọọ ihe na-acha ọcha ma ihe ka a na-eji oji abụrụ ya. Ọ bụ isie mee dada ọ bụrụ ihe mara mma, ọ isie too ogologo ọ je were ude ọcha fịọ n'ahụ ya, ọ na-acha ọcha ndị Afrịka fụ nwaanyị na-acha ọcha, ọ na-adị ha different, ọ na-adị ha ka ọnya gbara mma. Nke ha na-eji oji amara mma, ọ ya sị onye a na-eji ka unyi, ka ihe nji onye eme ọ ka ọ mụọrọ m enwe isi. But onye ma na-eji oji, ọ bụkwa anya na-eji oji mba, ọ na-achọ onye na-ajụ nsọ, ọ na-achọ ọchọ ya bụ mma, gasị onye ọcha ka onye oji mma. So inside them, because ha ma na this thing will through educational system enyere ha, ọ bụ the religion mere gị datin, kama na ebe the game no wee bido bụ na achọghị m ị na-ekwu this thing na Facebook, ghọtago the system of government nwa bekee wetara Africa, ihe na-akpọ judicial system of government, all religious system ahụ ka e were eti na gọọmenti ahụ. So ma ijere ụka ma ije ha ụka ọ gbasa ha, mana ọ dị educational system ị na-aga everyday, that educational system ahụ ị na-aga ọ ebe ahụ nwere problem. Ọ bụghị na chọọchị, ọ bụghị chọọchị, ọ bụ that place, mana ọ dị system
onwe n'ime ọ na chọọchị ụdị sistem aha etinye n'ime edukeshọn ahụ. Ọ bụ dị Sunday medicine anyị na-eje ọ ebe aha ka the main problem dị, mana nke ahụ dị proud na-aga ya. Kee ka o si dị na mmadụ ga-awụsi injinia na Afrịka ọ maghị awagota, iwe injinia maghị awagota. Ọ bụ lọya, mmadụ nwụọ, lọya na-aga na striti fụ ka moto kụrụ mmadụ, ọtọ n'ọsị ụzọ nke ọzọ. Lọya ọtọ n'ọsị ụzọ nke ọzọ. Ị jụọ ya lọya how far, ọ sị gị na ndị eke ga-ejide ka ọ bịa zaa ajụjụ a n'ofolo 1000. Lọya na-asị ma n'ofolo 1000. Ị jụọ sị na Nigeria is a lawless country, mana ka onye nye gị certificate lọya, ka onye nye gị certificate of lawyer, mana ọ bụ these people nye gị certificate abi, that means you are not a lawyer. Ọ bụ na lawless country dị nke certificate iji onye nyere gị iji eme gịnị? So lawless country nye gị certificate iburu na-akpagharị sịrị igwukọ na-asịrị wụ lawyer, I am a lawyer with certificate lawless iji. Ụmụ ibe, ọ bụghị na ọjọọ sị na mmadụ nwa m eto onye bụ na nwa m ma ihe eji ya mebiga m banye nsi okwu. Ọwụ na ịwụ lawyer naturally ịma ihe ị kwesịrị ime, not about certificate. You should know what to do. Ọ bụrụ na ịwụ lawyer, but mba, ọ chọrọ certificate ọ ga-eji wee na-asara ndị mmadụ ego. I am a lawyer. Enwere kesi, nwere kesi, wetara m kesi, enye ya kesi, ọ sị gị 1 million naira. Kọrọ nonsense jewara. A na-eme lawyer ntị na ahụ. Ndị Igbo ga-agbanwerịrị this 24th century. Igbo population 70% of them dey 30 years below. Olesi ma ị chọrọ iso ndị a wee nara nka. Ọwụ na ị chọrọ mgbanwe, this is time of mgbanwe. Ka anyị mee na ihe ọzọ. Anyị esorogo ndị nkịtị a mee ihe a too much, this is nonsense a na-eme. O nwere uru ọ bara anyị. Kedu uru do we have any na anyị makwana anyị nwa bụ ndị ata afọ ọ bụrụ ndị a. The problem bụ anyị nwa ga-atasịsị ahụfụ atasịa ya ọfụma. Anyị tasịa ahụfụ n'ụwa anyị kere na Genesis. This generation ka m na-agwa okwu, ọ bụrụ ndị mpapa. Anyị tasịa afọ n'ụwa anyị ga-asị kedu ihe mere eji mụọ ya mụọ atọ. Olesi ma anyị nwere anyị take action now. Olesi ma anyị agbanwere change plan, mee a different thing. Ọ bụrụ na ọ bụrụ ya nwanne, ọkwụrụ na amụsị nwa na-edesasị. Nwa gị ya pụta otu ọmagide gị o were ọma gị ọma were ma bepụ gị isi. Ịkwara condition anyị nọ just na only one generation of war just na anyị nwere trauma about war na amụrụ anyị after the war. Look at how we are. Chekizienu ndị amụziri ebe ọ bụ na anyị nwere onwe anyị isi adịrị anyị mma, anyị nwa amụzikwe ndị isi adịghị mma. Ngwa chekie ndị dọbụl isi na-adịghị mma dọbụl. Can you imagine? So na first generation na-ejeghị ụka ka anyị bụ just chekigodi ụdị iwe dịtị na-ewe anyị. Chekizie ndị anyị ga-amụ amụ, ha were anyị, ha were ndị ụka wekwuzire nwa bekee colonizere anyị ịtọ, o were gị ọmapụ gị isi, o jide gị ọ bepụ gị isi, were isi gị taa ata. O nwere ke nke Amadi onye oche ube, unu echewego maka akụkọ Amadi onye oche ube. Ọ sị nwa ya bịa ka ọ kọrọ ya something. nwa ya abịa ọtapịa ntị. Nwa ya si ya ka ihe na-eme, ọsị ya na mgbe m na-eju ochi ịgba ihe ị gwara m kịta na ahụ o megide ejide nne m, o ruo ka agbagbuo ma agbagbuo ka ị bịa na-ebe akwa. Ịbịazi na-ebe akwa ka a na-agbagbu m, ị na-ebe akwa, mana mgbe m na-ezu ori enweghị ihe ị gwara m. Kedu ka m ma esi wee nọdị enweghị ihe m ma ekwu? O ruzie mgbe unu ga-anwụ ebe m akwa? Mba, ọ ka mma na m sevuru ga-esi evu na ka ịpụta generation anụ nwa anyị nọ nwanne ọ na-ana. Ọ bụrụ na enwere ihe anyị mere, ọ bụrụ ndị papa ga-anwụ, they will die. Ndị mama ga-anwụ, ha ga-anwụ. Ọ mụ na gị anyị ga-adị ndụ were eze na-akpa ekwere because o nwere kedu just gwugodi m one structure anyị lere na Igbo for this generation, one single ideological structure for development, one single. I want to know. Achọrọ m ịma kọrọ m. Ọ bụ ọjọọ ị na-ekwu okwu akpagharị. Gwa m one single plan we lay down for this generation because ihe na-achọ iri enu inwe ebe ị ga-azọdo okwu wee narị. You must hold somewhere. Gwagodi m sọsọ buying and selling na abụghị a plan.
onye ọbụla can do buying and selling. Ana Igbo there is no structural plan. O nwere structure. But ọ dị mma anyị nwere ike because ị nwere ike ị na-complain na-agwọ si ọwụ Okorocha ọwụ Obiano ọwụ nka nsogbu adị asịghị m na asị. I don't say it's no. Okay now ọ bụ na ọ dịgo otu a ka ezikwe ihe anyị nwere ike ime for that. What are we ka ihe anyị ga-emekwa now? You see why I tell you this thing. Because ihe anyị ga-ekwu maka ndozi ọdịnala ọ bụrụ na anyị amaghị na ihe adịghị mma. Anyị ma na ihe adịghị mma mana ihe anyị na-ekwu solution to this problem ka ihe anyị ga-eme now. Bịa ka anyị mee ihe anyị ga-eme ka na Igbo dị mma na anyị ma ihe anyị ga-eme. We know what to do. But you gaghị eme ya mba na ọ bụghị ebe a you must do this you must do that na ebe ka a na-eme life abụ gbeghị kwewe ebe a ụwa abụrụ ebe obibi ya wee transit ka ịnụ. Don't confuse yourself with illusion. Ebe a nwere onye na-ebi ihe onye ọbụla na ebe a ga-anwụ anwụ. Once a mụrụ ga-amụ ihe na-eche gị bụ ọnwụ. Once you are bet because ndị mmadụ nwụọ na-ebe akwa. Unu kwesịrị ibe akwa mgbe a mụrụ mmadụ. Nwatakịrị ife na amụọ ya na-ebe akwa because ọ ma na ọ dị limited. Ọ nwatakịrị na-afụ ụzọ. Nwatakịrị is conscious. Ọ dị ka ụmụ anụmanụ ka ị na-afụ ya mgbe ọbụla nnụnụ na-ebe akwa fịọ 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 fịọ. Ọkụkọ na-ebe akwa kwọ ewu na-ebe akwa mee akwa ka ọ na-ebe mee nkịta mgbe ọbụla ọ na-egbe ọsọ. Mmadụ na-eburu moto o buru nnukwu ụlọ na-etuzugharị. Ọsọ mmadụ na-apụta ebe a na-eburu moto na ụlọ. Ewu na-ebe akwa enwe na-ebe akwa ọ na-ebe anyị na-ebe akwa because ha na-afụ ihe na-eche ka ime. Ha fụrụ na iron there is metal in their system. Ha ma na metal na rust they know. Ha ma na metal na-eme rust they know. Ha ma na ihe ọbụla nwere time na-abịakwa 12 to 12 they know it. All these things they know. All every animals know that na nwụ na-eche ha. Ọsọ mmadụ bụ ihe na-eme ọbịa ebe a ọ chọwa paradise ọ ga-ebi without knowing na at any time you can go. Without ịma ha na at any time ị ga-anwụ. Then what is the problem ị na-ezuzugharị? Ebe ọ bụ na you don't know if you don't know this basics something anụmanụ ọkụkọ even ọkụkọ knows it. Ọkụkọ pụta n'ụtụ oche kokoro nkọ na-apụtakwana m taa o hell ka ịwụ dị ihe bụ ihe a na-akwa mma ndụ nwamkpịa na-eto ogologo. Nna gị sị a na-akwa mma ihe a na-akwa bụ mma. Ihe a na-akwa bụ mma nwanne. Ihe anyị na-akwa everyday bụ mma ka anyị na-akwa. Mmadụ nwụọ na-ebe akwa mana amụọ mmadụ nwatakịrị kedu ihe mere o ji ebe akwa? Gịnị mere ọ na-ahachi ọchị ebe ọ bụ na ọ bụ ezigbo ibe ka ọ bịara? Ebe ọ bụ na ọ bịara njem kedu ihe ọ na-ebere akwa fọ? Ga-ajụgodo onwe gị. A na-agwa anyị something mana anyị gwogo debe anyị osi ebe a banye osi ebe a pụọ. Ị chọrọ paradise go and build. Ị ga-anọ ebe a na paradise dantị ị ga-arụsị ya eje ebe ahụ jee tinye gị n'ime ya. Ụnụ afọ bụ ohe rụchara ụlọ akwa ya wute ụnụ ahụ ọrụ. Ụnụ afụbeghị bifọ onye ahụ ihe ọ chọrọ bụ ihe ahụ ọkwa ọ chọrọ ka ọ rụcha dị n'obiri ya ka ezi ihe mere gozi kwacha rụcha ụlọ ahụ rie ya n'ime dị. Why? A na-agba ndị be anyị something ha anaghị anụ ihe. What you will lay is foundation, not your stupid life. Foundation ka ị ga-ele here because life never end. At is was in the beginning, is not ever shall be. War without end, but not you. War without end, but not to you. Not to you. He need to lay a foundation. He lay a wrong foundation. Onye ọbụla si ụzọ ahụ pụta nwanne nyuchie nsi ụzọ ịpụta wee izu ijiji. Ọ bụghị na ngụ nwa ya ezu dị ijiji mana ndị na-eso gị n'azụ ga-ezu ijiji ahụ ya ka a na-ekwu. Inyuchie nsi ụzọ izuo ijiji ma ịpụta m ọzọ. Ọ bụrụ na ya ele foundation ụmụnne ndị na-asọ anyị n'azụ ha ga-abụ the worst generation ever happen in Africa. Not even Somalia, not even Burundi ma Uganda. Mba. Ọ bụ ana Igbo. Ọ bụ ana Igbo because why? Ihe o ji wee were ana Igbo. Because in our gene anyị nwere information of the past. Bụrụzie ndị iberibe ịma na onye ịwụrụ professional iberibe ịdakarịa. Ịma na ndị Senegal anyị na-afụ ha nwere ike iwu Muslim o nwere ike iwe anything but ha adaghị iberibe na ha anaghị ada iberibe
ha na-efolo their way. Mana ndị be anyị bụ anyị ya kọpịrị nke China, kọpịrị nke Europe, kọpịrị nke ndị na-eti isi anị, bikos ihe unu na-eme mmadụ zuo ochi na-atụ uwe n'iro ndị isi anị ka ọ bụ ụnụ ma itiwu mmadụ na steeti ma onye ọkụ ụlọ ndị isi anị bụ ihe aha mana anyị akọpịrịgo ya. Anyị kọpịrị nke ndị chinko, anyị akọpịrị nke ndị igwu, kọpịrị nke nwa bekee. Senegal anaghị eme ya, Gambia anaghị eme ya. Ha na-ebiri onwe ha ndụ ha ka ha si wee chọọ. Ihu ya nwere ike ịdị 20 biri na 1 flat, mana gị na ya ji ịchụ asa o buru gị ụzọ bute asa. O nwere ike ọ saba ha 20 years o, because ihe mere ibute ha asa once ama na iwu fake, you are fake. Onye fụ ha anaghị ọma na iwu fake. Ibu onye Senegal ọ sabeghị ahụ doo ya anya na onye ahụ forest man, na onye ahụ forest na forest original man. Mana nke nwafụ ya asị iwu fake, isi na nekwe ndị Senegal ama ihe a na-eme. Kedu ihe mere gị na aja ibu asa o buru gị ụzọ bute isi o ji ọgwụ? O jiri ọgwụ, o nwere ọgwụ o ji, because normally ihu onye wụ forest man, onye ahụ ndị mbụ. These people are before us. Yes, and otu a ka onye forest man kwesịrị ịdị. Even though ma ọsara ahụ ma ọsa ha ahụ adọnke onye nwa bụ onye mana ọ na-esiri onwe ya, but at least ọ na-eme ihe o kwesịrị ime. Mana nke nwe ị ga-emenwu. Onye Senegal nwere ike ibi n'ime ọhịa, ị ga-ebi ị na-achọ siti ị na-eje na-achọ ebe ya akpọta ịkpọsịa taa ikpuru isi dada ndị lọya ndị Afrịka bụ tii n'isi isi nkarịarịa na-acha white ha na-ebu n'isi, jiri kootu ebe anwụ na-acha, kootu ndị lọya ha na-eyi, ọ pụta ọchị pikchọ pụta ama lọya ịhụ. So odoga ya na ndị ahụ fake human being, odoga ya na anyị wụ fake, we are faking our lives. That's why anyị ji wee wụrụ worst. That's why nwere ihu na enweghị anyị na-eme na-aga aga. Check ihe na even ibe na Nigeria ahụ ọkwasọ ndị Igbo bụ ndị na-efake their life more than others. Onye Yoruba ga-apụta na London dị sụọrọ gị Yoruba, onye Hausa ga-apụta na London sụọrọ gị Yoruba, onye Igbo ịpụta na London si ya nna aka eje ọ sị gị what English sị gị English na Ifeanyị na Ifeanyị ka ekwere isi ya Ifeanyị ha ofe na ọsụbara gị British Eliza. Ọsọsọ onye Igbo ga-emepụta na Facebook dee ihe ọsị gị na English ga-adịrọ mma. Onye Igbo ọsị gị na ime asụ oyibo, odoga ya na ndị ahụ fake na enweghị ebe ha ji azụ eje. Ị ga-asụkarị gba Eliza bụ onye dere oyibo ahụ, ị ga-asụkarị ya n'oyibo, ị ga-asụkarị Eliza n'oyibo. Nna asụ Igbo ọnwụ na ịsụtaghị Igbo ya sị na ịsụtaghị Igbo, mana nke ịsụ oyibo nwanne m asụtaghị oyibo nsogbu adịrọ sị na m Igbo ka m dị onye m onye Igbo ma asụtara Igbo je chọba ka m mesi asụ ya, na ọ maka oyibo ma asụtara ya ọfụma nsogbu adịrọ adọnke nwere ọmụ nke m amammadụ mgbe edere ya amam ihe ọwụ na m ndị British abịa ha na ala Igbo aga m na-asụ oyibo mba na de nkekwe ya na-akọzikwara ihe gịnị ka a na-ekwuzikwe ụmụ ibe. Ọ ka mma na anyị ji n'oge chụwa ego ojii bifo chi eji ghọtago. Ọ ka mma na anyị ji n'oge ihe ndozi ọdịnala bịara ka anyị lay a foundation for this generation anyị nwanụ. We are the youth of this time and anyị nwakwa ma ọ dị mma ma ọ dị ihu na ọ dịghị mma na nwanne ọ dịghị mma now. So ka ekwe ga-eme enwere onye ga-eme ọkwa ha anwụbana, most of them anwụsịbana, then ka ekwedo who will do onye ga-emere anyị ya. Ọjụjụ anyị bụ kodo ọwụ na ya emere ya ka onye ga-emere anyị ya. Kedu onye ichere onwe automatic oge mụ nakọta nọ ala Igbo atọ na ọ dị mma ihu nchere ọ ga-eme wonde iteta ụra ozugbo mepee anya like this ala Igbo aghọ paradise. Unu na-eche n'ụlọ ụka nke a wee akwụkwọ na Baịbụl ka ọ na-eme, ọ bụrụ na ife nke a na-eme na Baịbụl ọ naghị eme na ife. Ị ga-eme iteta ụra one day pụta na gada gị, pụta na ụlọ gị otu a n'anya ọ bụrụ na everywhere change na ihe ọjọọ apụọ na enwezi ihe ọjọọ dị n'ala Igbo. Every government will disappear. Anyị ebidozie n'isi tibezie new government, mozie new police, mozie new everything. Enwe egbe mgbe ndị gọvanọ a ga-eji apụ oles be chụpụrụ ha, and enweghị mgbe ị ga-eji egbe na mma because ijiri egbe na mma brutai na-eche gị. Ịghọtago? And the brutai onye nwa bụ the chief of OAU, chief of army staff of OAU, Organization of African Unity, the chief of army staff onye nwa ọ na-eche gị. So kedu ka ihe ị nwere ị ga-eji achụ ya? Also your power, also your intelligent, but ịtụrụ. So ọ bụrụ na ịtụ ha atụmatụ
ka ị ga-esi wee hazie anị gị nwanne nwere ebe ị na-eje. Egbuzina onwe gị oge, egbuzina onwe gị oge. Ọ bụrụ na ndị a amaghị achị tụọ na alụ wepụrụ ha, ị ga-eme nwunye, ị ga-eme nwunye. Onwere onye ị ga-eme nwunye, you can. Ọ bụrụ na ị mara strategy, jee chọọ ndị ma ihe ka ha nye gị atụmatụ, ị ga-eme nwunye. Ọ bụrụ na ha adịghị ga bikos ebe ị ga-ebidogodi bụ na ndị agha na-achị gọvanọs ahụ, ị ga-ebidogodi tie, ị ga-ewepụgodi ha. But nke nwere ọnụ an organization, maka ọwụ na ị nwere ọtụ na ahụrụ ka esi ama ụtọ nsị. Ọwụ na ị nwere a functional organization, ị kwesịrị ịma ihe m na-akọ. But na-enwere functional organization. Ndị Igbo nwere thousands of Igbo union meeting, they have thousands of Igbo meeting. I don't see their presence. From their presence, ọ bụ ya bụ ihe I lack that thing. I lack the principle. Ọ bụrụ na anyị nwere principle na Igbo, ndị gọvanọ sef agaghị emere ihe ha na-eme, because ọ ma na ndị a na-agbara afọ bụ dibịa, mana nke ọ ma na anyị gba aka ụkpaka. So nwere ọchọ kpọọ mmadụ na akpọ ofu onye isi ụnụ osi abịa obu ihe moto na-abụ nye ya ego, onye ọbụla aba na akụkọ. But na ebe ụnụ nwere structure, because structure anaghị enwe onye isi. Structure bụ every branch, ha nwere onye isi na every branch. So onye ka ọ ga-akpọ? Ọkpọ ndị ọlụ, wọtọfụ ndị oru, ọkpọ ndị oru, wọtọfụ ndị mgbidi. So ọ maghị ebe o ya ebido, mana nke a bụ anyị adịghị mma polisi, anyị adịghị mma kọtụma. So mbọsị ọ sọrọ ya, ọkpọ ofu onye si abịa si amụ na ahapụ ụmụazị ya bịa ka mee ihe, onye ọbụla abakwa na akụkọ, because anyị nwere structure. Mana ọ structure a ka anyị nọ today na-ayọ ụnụ ka anyị nwee na structure. Nwanne nwere ihe m ji ya na-eme n'ọdị ipe gị ịnọdị na mgbidi, ọ bụ nwa nwe mgbidi, ọ bụrụ mụnwa. Pụtụ ka anyị nwee na ebe anyị na-eje, let's have a way going. Anyị ma na ihe abụ plan anyị na ebe anyị na-eje, this is our direction. Na anyị na-eje obedio na mgbe ọbụla anyị kwuo something, ọ bụrụ na gọvanọ bịa anyị asị ahịa chọọ dị gọvanọ, nwanne m pụsị ahụ onye ọbụla niile bụ onye Igbo n'ụwa ga-apụta si na ya chọọ this man, onye ahụ ga-apụrụ anyị. Mana mba, anyị nwe ga-apụta dị sef we don't care na anyị nọdụ ebe ahụ, onye ọbụla don't vote for him. Mana ọ ga-anọ ebe ahụ, don't vote, ọnọdụ ya, he will stay there. Ị na-ebekwa akwa na-eje o, ịnọkwa dị ya na-ebe akwa na complain kwe ga wepụ, go and remove the man. Isi mba, then why complaining? Kekwe na complain, ọ bụrụ na isi ị gaghị ewepụ the man, why are you complaining? Nwanne mmadụ na-abụ anaghị akarị mmadụ 100. Ofu onye siere ọha, ndị Igbo na-atụ inu si ofu onye siere ọha ọha ericha, mana ọha siri ofu onye ọga ericha. There is no how ofu mkpụrụ gọvanọ will defeat the whole people in the Igbo land. It's impossible. O nwere ebe ọ na-eme. O nwere ka ofu mkpụrụ gọvanọ defeat ndị Igbo niile asị ka ọ bụ, because we are not organized. Either organizing, you are not organized. That is the problem. So if you complain ndị gọvanọ na ala Igbo na anaghị eme ọfụma, you are the problem, ọ bụ ndị gọvanọ. You nwa were the problem, ọ bụ gọvanọ, because gọvanọ were single man. Ka ihe mere unu? What happened to all of you? You will not vote, you will not vote. Ụmụ onye si gị vote, but ebe ọ bụ na ị nọ n'obodo a, ị nọ n'ala Igbo ka ị nọ, wo mma na ebe ahụ anaghị eme ọfụma, unu enweghị ike ịnọ n'ala si na ka ya ga-eme this man, ka ka esi wepụ this man. You cannot do it. Because ọ bụrụ na unu mere ya, unu ga-ewepụ ya. Unu mee ya, ịfụ na ihe a na-agwa gị na ike dị na-akpọ ogbu ji egbu agụ. Ha dị unu mee ihe a na-agwa gị, ịfụ na ike dị na-akpọ na ogbu na-egbu agụ. Unu anụbeghị ha na-esi na this man agaghị abịa dị for 4 years again. Tụrụ ntutu otu ata sị na this man can never come here 4 years time. You begin to mobilize yourself. And ọ gaghị abịa dị. He will not. That is how nature work. Ime ya avoid ọnọcha otinye nwanne ya. If you avoid him, ọnọsi ya otinye nwunye ya sef. Nwunye ya nọsi ya otinye nwanne ya nke tọrọ nwunye ya. Ị ga na-ebekwa akwụ ntere nwụọ nke ahụ aga. Pump and play. Pump and play. Onye ọbụla gwa God otherwise, ọ just na-egbu gị oge. Waiting your time. So ọ bụ na ya chọrọ ndị gọvanọ, ịma ihe ị ga-eme. Ọ bụ na ha adịrọ mma, do the necessary. Do the need. Imena onwe gị avoid. How can you avoid your life? It's your life. Ị nwere ọkụ, ị nwere mmiri, ị nwere ụzọ. Ịma ha na ọha nwa.
enwere ihe ị nwere inweghị ụlọ ọgwụ a na-enye 80 billions of money every month allocation ọ na-akọrọ gị story ifugo just go ga jụọ kedu ego na-enye ndị gọvanọ every month go and ask jegodi je jụọ gọvanọ nwere access to earmark to borrow money even apart from nke nyere ha enye ha nwere access to borrow money to make your city or state or whatever Japan of Africa ha anaghị eme but even instead of you to mobilize yourself and do the needs ịnọdụ ibe na-ekwuchi m ntị agwakwu oge agwa sef ịtọ nọ taiga ị nwere ike ibo m iro mgbakwu oge nwere ike tọọ m iro that's why nji gbachi ụnụ nkịtị o nweghị mgbe ha ga-esiri ofu onye nri orisie is impossible n'elu igwe ọ gaghị eri nwunye n'elu ụwa ọ gaghị eri nwunye never ever don't deceive yourself o nwere onye ọ bụ o nweghị mgbe ndị ugwu ga-esi na anyị ugwu bịa n'ala Igbo tiere gị gọvanọ never is your absent you're absent they enjoy your absence because that's stupidity the absence ka onye na-like influence because you don't know politics in politics we influence people a na-eme influence to dictate who governs there so that you enwe interest in that place but all vacuum na cause ya ọwụ na inwe vacuum there then inye guy the chance to invade but ọwụ na ime occupy the place anyị agaghị eme nwe anyị try ugwu me try of course onye ọbụla ga-agbakwa mbọ ha ga-atry kwa but ọ gaghị adị possible na because unu nọchiri everywhere unu nọ ebe niile ha bịa unu ablọk unu ajụ ị na-ekwu na-eti mgbu all the whole media nọ n'ala Igbo si na onye aka a gara onye aka anyị chọrọ every media ebe ọbụla unu nọ onye aka anyị chọrọ don't be just agba n'ọsọ confront your problem don't run away for your problem ndị Igbo anaghị agbara nsogbu ọsọ onwe gọvanọ na-adịghị mma confront one gọvanọ and life and direct wetenu si na onye aka unu chọrọ I tell you just try anya once next time ọ bụrụ na ọwa ọkụrụ na nsokwu okwu unu asị asụzụpụ ebe a na ọ bụ onye iberibe si na onye aka unu chọrọ everybody ọkwa nke half mba everybody chọrọ onye a there is no how kama iwere nwanne ịnwụ ha na ịnwụ ihe a call me na n'inyi ebe ahụ I will come and meet you if you die like this you are a dike iwu dike ịnwụọ like this iwu dike na ebe a na ihe anyị chọrọ bụ ihe unu chọrọ say what you want and ihe anyị unu chọrọ work towards it work towards ihe ị chọrọ work towards that na ị chọrọ nwanne that is how life works ị gaghị asị na ị chọrọ something gba ya aka I want this na Facebook practically there is nothing practically nwere ọhụụ so ọ ka mma ihe ọ bụla anyị chọrọ ka anyị gaa towards it and anyị ga na-eme ihe a na-akpọ cultural event because all through that place ka ị ga-esiri wee mobilize onwe gị unu anaghị enwe sports event unu anaghị enwe cultural event all this your organization nwe uru ọ bara ọ bụrụ na enwere event that is because mythology bụ nyanwa ji ritual and ritual ji culture iwepụ ritual from culture anwụ onye nwa bụ ihe ahụ ritual anwụ na-eme iwepụ culture ritual from culture the ritual will die the culture will die that's why it wee nwee rituals because onye na-ehold the culture wee na-agakwa so inwe organization you kesịrị inwe event after event so that the organization will be alive na-eme cultural events na-eme event after event so that the association will be alive so that ndị agha na-achọ izu ụlọ ochi ga-afụ ụnụ in numbers manụ ndị serious ọ ha na-afụ datin ume a na-awụ ha n'afọ mana ị ga na-eme something dị practical so that ihe a ga-eme a na-afụ egwu a na-atụ ha ọ bụghị demonstration abụrụ anything demonstration you are giving them right to do you something because asị gị violate any law asị violate any law agba jide gị gwụọ gị ebe ọwụ many event cultural event mobilize their people in large number event after event so half over the number let them see the numbers so ha man unu nwere power to decide because all absent that is why an Igbo ji were dey called ndị ori chọrọ power ndị ori they want to govern ha bụ ndị wayo but ọ bụrụ na ị bịara ọnụ mana ị bịara ọgbachi
eburu m kọpụ n'anụ. Ịbịara maachị eburu m kọpụ. Mụ na gị nwere maachị chee gị mbịa maachị chee gị afọrọ m gị kedu ihe mmemme etoro m kọpụ tii n'isi iwe na-ewe ụlọ iwe na-ewe ayo mburu kọpụ na ibesi akwa ajụọ gị nwanne ịbịara maachị asị mba who is to blame ọ bụ ngwa wee na-abịaghị maachị. So anyị gaghere ụzọ ntụwa dụrụ n'iru Chukwu na n'iru mmadụ. Ihe m na-agwa gị here from the bottom of my heart, anyị niile mere mistake ma mụnwa ma onwe m we get it wrong. So always nwe mistake nwanne accept all the mistake, nothing is there, we can restructure, rearrange ourselves, move ahead. Always time for this generation ka anyị gazie n'onwe anyị wee move ebe anyị na-eje. Ịkọsikwa ihe na Facebook kọsi ya nonsense without practical something on the ground that shows na-enwere ihe anyị na-akọ. Egwu nke bụ eziokwu does not make any sense. 4 years is coming, 2019 ha ga-abịakwa ọzọ ndị ochi na ndị ama hapụrụkwa dị ya enyekwa ha ego hapụrụ tii na akpa. Ị nwere skuul, ị nwere ụlọ ọgwụ, nwere ihe nwere, ị ka na complain kwe. So the plan kwesịrị ịbụ na kedu ihe anyị ga-eme. Ọ ihe a na-anụ anị akpa. Unu echekwana UN nwere ihe ọ ga-emere unu. Unu echere ndị Europe enwe ihe ha ga-emere unu. Don't even think about that. Echere na ya eche. Echekwana ya eche na nwa bekee, kama nwa bekee ga-enyere gị aka kama ogbuo ga-egbuo. Kama nwa bekee ga-enyere gị aka ogbuo ga-egbuo. So then why do you imacha this thing? Ka na-echekwa na nwa bekee bịara na our land, sell our father, take us slavery. The same nwa bekee ka ị chọrọ ka o nyere gị aka. How? The same nwa bekee ahụ ka ị ka na-efili ochegharịgo. Nwa bekee ochegharịgo ana m ajụ unu. Then why do you think na ọ ga-enwe all of a sudden ọ ga-enyere gị aka? Amaghịzi m ihe na-eme ndị, amaghị m ebe ị ga-esi agwọta ndị be anyị ọrịa. Amaghị m, I don't know. Amaghị m ka egbe ike isi wee gwọtanwu ndị a agwọta. I don't know where. Ndị same people ga-afụta na Facebook ọ sị na nwa bekee eme ya nka, chọọchị eme ya nka, nke mee nka. The same person and the next month nọ na-eje na Brussels. The same person on his way to Brussels. What is happening? So that means ihe ị na-ekwusi nsiri bụkwa gịnị? What does it mean? So ihe na-akọzikwanụ before ka ezi ihe o mean na this man did this and that, this man ochegharịgo. Ana m ajụ na ha echegharịbe. Then ọ bụ na ha echegharịbe ka ekwe ihe na-akọzi. Ndị a bụ ndị nyere ndị ugwu ngwa ọgụ na 67 ka ha gbusie anyị. Ndị a bụkwa ndị na-aga everyday na be ha awụgharị na street ha na-agba egwu ka na-ene gị na-achị ọchị na-asị dị ka this stupid man. Ị na-agba egwu, ị chọrọ ka m nyere gị aka, ị na-agba egwu. Kedu ihe ị na-agbara? Ị kwesịrị ịbịa ebe a na-ebe akwa. Mba, ị na-agba egwu na ofe ezuoro gị nri na ị na ọfụma. Ndị echegharịbe, ha echegharịbe. Nwa bekee anaghị anụ ụdị language a. Nwa bekee mana datin ị na-eme na ọ bụ iperipe. Mgbe dị serious nwa bekee ga, ma ọ bụrụ maka egbe. Ọwụ your character. Ọwụ your character. I change attitude na-eme ihe o nwere ike isi eme ihe nwa bekee atụba gị ụjọ. Ụmụ ụdị omume ị ga-eme ị na-eme nwa bekee atụba gị ụjọ. China anaghị ekwu. Go to Facebook gaa afọ ebe China na-edegere edegere. No Korean person in the Facebook na-ede nonsense. Gaa chọọ ya ma ọ bụ na enwere ịgwa m. That is why ndị ị ga-afụ onye China na your area. Ị nweghị ike ịnụ ọnụ ya. Ha na-esi be ha apụta ofu nwere ike ịdị 10 biri n'ụlọ ofu ka ha na-apụta. Ha enweghị ike ịga ịtọ. Ndị be anyị dị 10 na ya ha 10 na ga-apụta the same time. Ha 10 ga-esi na ịnwụ na ha pụta pịa. Adị gwagoro ofu onye si ya nna nwanne chere ka anyị pụọ ofu sị gị why onwe na-enye m nri ebe a na-asị ebe a pụọrọ m. Ịghọtago? Mana onye chi nkọ ma ihe o ji wee na-epu ofu aha dị nnọọ. Ọ gaghị atụpụrụ onye ọbụla ọnụ. Ị gaghị ama ihe ọ na-eme. Ọ wụzi mgbe ụmụ mmadụ ya agwa gị chi ụjọ that is
mkpụrụ amụ mpaba gị n'afọ. Na nke ndị be anyị onwe ka o si nweta nwa obere ego jee buru aja ahịa moto a na-ele 100 million naira. O buru pụta ọ na-eko ụgbọgụrụ ndị Amerịka, o buru jip ha ka tanka mmiri ọpụta afọ ya ahụ na yes nyanwa ọ nọ ọfụma. So onweghị onye na-atụ anyị egwu n'ụwa because agwa anyị ọnụ anyị ọ naghị ezu ike. Chinko a na-atụ ha egwu, even ordinary Indian na-esi isi a na-atụ ha egwu because you don't see them talk. Pakistan na-atụ ha egwu, ị naghị afụ ha ka ha na-ekwugere. Ndị isi ojii ụpịa, ị ga-ahụ onye ojii Amerịka asanyere ya first contract ebe ọ na-eti egwu ọ pụọ na Facebook otu a vidio ibia ka ọ na-agha ego asị gị chukwu na-asa gị home leke makọnda dekogeri ọ na-eti o wee na-agha ego na-aga dọla. Ndị Amerịka na-aga dọla, ndị ojii na-aga dọla. Ife ụlọ ụmụnna anyị ka ha ụmụnna anyị echekwebe anyị ga-agakwa dọla kwa agha dọla na Afrịka, agha dọla na ala bekee. Ndị isi ojii tacha afụ nweta ego je chenji na dọla $11 ebe a na-agba akwụkwọ ọ bịa na-agha $11. Kedu ihe ọ na-aghara dịsi $11 ebe ọ bụ naira ka a na-eri ebe ahụ? Ka ihe o ji wee chenji ego na dọla ka ọ gha ya na dọla? Tell me. Ụmụ obere omume mana ụnụ ama ha na ihe desire na-eli dị todisi obere omume nnukwu desire nnukwute problem anyị na-ewe n'ọsmọtin but nnukwute ihe inside us o nwere ike ilid kwe to something else. Ị na-amarụ mmadụ ga-ataba ahụfụ gaa Malaysia ma ọ gaa ebe nwa tasịa afụfụ nweta ego ma o zuru oshi ma ọ gbara agba dontia o were the money gaa village were rụsi ụlọ were emepe ụlọ ya spend nwere ike spend $100,000 wee mepee ụlọ nachi ya kwa azụ to Malaysia or Thailand jekwe chọbakwa dị ego ọzọ kama ọ ga-ewere ego a baa uru bara onwe ya uru. Mba, o were the money waste si ya ọ nachi ya azụ obere oge asị na-ejide nọ na list ndị ahịa egbu egwu. Mgbe ahụ onye ọbụla na Facebook emebere ya ebere ifugo ya ọkụgo ndị agha na-ekwu ya ụgwọ ya ọkụgo ndị agha na-ekwu ọnya nwere ọ si ya fe ya bụ ọ si anya ehie echi ama ma anya ohieri ehie. Ọ si na nọ na foreign country kịta na agara na foreign country fụ ihe ha na-eme die nyopụta ihe ha na-eme bịa na-ebunye ya expo. Ihe o meziri bụ kama ọ ga-eje were expo nyere ya wee je rụọ ọrụ ọ complain ọkụghị nọdụ ebe ha na complain ọ nọ na foreign country. Enwe mgbe esi ya na foreign country asị m eje na foreign country ihe m na-agwa gị bụ ihe a ga-eme wee dozie obodo anyị. Asịghị m ga-eje n'ebe ọ bụ na ị na-eje ije echeghị m na ndị na-asị mmadụ nọtaba ha n'Igbo enwego mbọsị ịfụ ka m na-ekwu ogo basị gị naba ha n'Igbo. Ndị nna ana Igbo dị enough. Ana m anụ ana Igbo steady esi m ana Igbo bata ana m agbara adị nna m ọsọ oke kedu ihe ị na-eme ebe a ka m jụzie gị ajụjụ ka mụ na gị kwuo dị okwu. Kedu ihe ị na-eme ebe a? Ọ sị anaghị enye ya expo. Gịnị ka ị na-eme ebe a? Ndị nkịtị gịnị ka ị na-eme ebe a? Na-egbu ha na egbu ị ga-expo ịmụkwara omega ka ị na-emebisi. Kedu kwe ihe ị na-eme na my Facebook ka m na-egbu my Facebook kedu ihe ị na-eme ebe a? Kedu ihe ị na-eme na my Facebook? Ọ sị I'm also in foreign country. Kedu ihe ị na-eme na my Facebook asị nga nọ na foreign country? Ama ha chọọ m ịma ebe ọ bụla ọ chọọ gị nọdị nwanne, ebe ọ bụla ọ soro onye ya nọdị I don't care. Ihe mma bụ ihe dị m mkpa bụ ana Igbo, ihe m chọrọ bụ ana Igbo ka ọ dị mma. I don't care what you think, I don't care what you do. Ọ bụrụ onye ọbụla ma ihe 90% of ndị human being don't have sense. Dịka ọ bụrụ na ha nwere sense ha agaghị abụ religious people. 90% of human population were religious people. 90%. I don't care the kind of religion. But not religious, ha dị religious. 90% is religious. Check yen. Check go there. 90% ka ị marazi ihe a na-agwa gị. Ọ bụrụ na ndị isi ojii ma ihe nwa bekee agaghị kontrol ha. Simple as ABCD. Onye ma ihe anaghị kontrol ya kontrol. So don't complain. Onye ma ihe they can never be control onye ma ihe.
never, not today, not tomorrow. Gịnị ka nwa bekee ma ndị mmadụ sị na nwa bekee stole from our ancestors, then stole from our ancestors. Nobody stole from your ancestors. You betray yourself. You betray yourself. You sold yourself to them. We have the evidence. Ha lere onwe ha to nwa bekee. Anyị nwere the evidence to prove our people lere onwe ha to nwa bekee. Then sold themselves to nwa bekee. Today ha na complain. Nwa bekee mee ha nka. Nobody is doing you anything. Onwere onye na-eme gị ihe ọbụla. Because ị chọghị ịnụ eziokwu. They hate truth. Onye ọbụla achọghị ịnụ eziokwu can never see light. Onye achọghị ịnụ eziokwu can never see light. Ihe ọnụ likere bụ asị. Asị ka ụnụ likere asị. And onye likere asị nọ n'isi. Ụnụ ama ha nọ from asị kesị nweta isi kesị nweta asị. Ịma ha na asị pụtara isi. Blind. Ene ọbụ ọbụla ịfụrụ SI is Latin alphabet. Because ụnụ anaghị anụ Latin. Ịmaghị ihe bụ Latin alphabet. Ndị a mara ihe bụ Latin alphabet. Ha chekwa na Igbo Latin alphabet. Latin alphabet is definition of the symbols of Igbo tonal language. So iji Latin as Igbo and the ha the letters in Latin dị mean in Igbo. Then ke ihe na-asụkwa ana m ede Igbo those Latin alphabet Igbo Latin alphabet ga-eji wee dee Igbo kita Latin alphabet. So if you don't know the symbols in those Latin alphabet, how do you know what they means? Take it my home mean. Ụmụ ibe. Anyị akarịgo ebe mmadụ na-akwa anyị n'azụ ara nne anyị. So onye ọbụla pụta na-agwa gị nwa bekee mee nke ihe out of emotion and sentiment. Out of emotion and sentiment. Ọwụ na irugo ogo ọ gị wurugo ọga ije chọrọ nwa boy. Ịnọdụ be nna gị filie na itogo ije chọrọ ụlọ rụọ ụlọ ebe ọzọ. Ị gaghị anọ bebi na-asị mpa etorugo m ịrụ ụlọ, I want to leave this place. Ka ihe na-eche. Gịnị ka ị na-eche? Ọwụ na irugo ịrụ ụlọ jee goro anị rụọ ụlọ ebe ọzọ. Simple as ABCD. Nsogbu ana. But ndị be anyị can never. Igwe onye be anyị eziokwu ọtụghị iro. Igwe onye be anyị eziokwu ọtụghị iro, ezigbote iro. Because ị gwara ya eziokwu. That day agwara m ha ka anyị suwere onwe anyị to nwa bekee. Nwa bekee bụ onye nkịtị tomorrow for me. Onye nkịtị ka still remain onye nkịtị tomorrow. Nwa bekee still remain onye nkịtị tomorrow because I am ha. I live with them every day by day. But iberibe anyị enweghị atụ. Onye nwa bụ ihe nwa bekee na-eriri uru. Nwa bekee is enjoying because iberibe anyị enweghị atụ. Look at ebe a na-eme mining na Igbo a na-eme mining everywhere. How many of us maka esi eme mining? Instead of ndị anọ na be anyị na Igbo because nna nna anyị ha mgbe ndị gboo ha na-eme mining 4,000 years ago of evidence in Leja na Igbo. Mining 4,000 good years ago ka anyị na-eme mining. Mmadụ ga-apụta today instead of them ọnụ na Igbo o buru ọkada buru keke kama ọ ga-eje study ya o jikwe phone n'aka nwee data kama ọ ga-eje na that phone ya ha chọba ka esi eme mining na oge oyife ya na friends ya apụọ were ya phone gaa n'ime ọhịa go chọọ data na esi eme mining chọba ya chọpụta ụdị aja ekwuru chọpụta ka ga-esi wee wepụta dị aja were ya gaa mee ihe ahụ ekwuru na phone na everything nọ n'ime ya. Everything is here. Kama ha ga-eje n'ime ọhịa begin to practice what they see. O were ya gaa na Facebook ọ na-ede nonsense. Everything is in computer today. Kama ọ ga-eje were computer check efu machines ga-eji arụ machine na computer begin to put those things together. Ọkwa welder ka ọ welder. Some of them bụ welders. Some of them na-akpụ ụzụ. Some of them na-arụ tinker. Kama ha ga-eje were this thing practicalize ya put it in practice. If your forefathers kpụrụ ụzụ thousands of years ago ọ ga-ewere the mega ọ prefer iji the mega gaa na Facebook so na Christians are evil, Muslims are this is Judaism cover nonsense na Facebook kọsịa
the time will go, the data will go, the money will go, everything goes. Onwere ihe ọ ga-emepụta. Ịgwa ha destiny ha atụghị iru. Why ga-eji agwa ya? Why ga-eji agwa ya? Agwara m ndị be anyị sị ha wepụ aka enwe n'ofe bifo ọghọ aka mmadụ. Onye ọbụla bụ onye Igbo si na ya chọrọ ibu uru. Ọkwifuru aja, ikwifuru igbu ụmụ ọkụkọ, ọkwifuru igbu ewu, rapụ ya. Si na m gwara gị because ọ bụrụ na e nwere something, ọ bụrụ na anyị mesịa datin ana Igbo adị mma, ọmụnwa ga-ebu onye izi ga-apụtasị bute efi na ewu pere mpe. Mụnwa ga-asị na weta efi na ewu pere mpe. But nwanne, is your own personal problem. Onwe your add to Igbo development. It's a private issue, so don't bring it to public. Ewetere na public unless be a businessman. Odo anya because pastor na-eme business. Ihe pastor na-eme business. That's why pastor bring it in public place to get customers. So don't come here and tell me nonsense. Even a public na-ekwu you are doing it because you want customer. It's your customer because there is no need bring it in public. Onwere uru ọgbasara onye arụ na-adịrọ will find you come to your place, don't worry. Onwe onye chọrọ ka egbuori ewu, the person will come to your place. Onwe onye chọrọ ka egbuori ewu, the person will come to your place live. Only the ibe na Facebook na akọgịrị akọgịrị. Ibe na Facebook, ibe na agwa m nonsense. Onwe onye chọrọ ka igbuori ọkụkọ, the person will look for you. Asị na ọ dị ka ọ dị kpọsa, ọ dị ka ọ dị azụrụ. Unu abịazi na-ete ndị Igbo ule na public. Unu etezi na ya ule. Don't stay na our name anymore. Ibere were ọbara fesasi everywhere. Ajụọ gị na-akọghịrị. Ịkọrọ gbaga gbere ịkọrọ gbada agbada. Gwa ihe a pụtara. Why can this thing build roads in Igbo land? How can this thing build bridges? How can this thing build schools? Nya electricity. Ị gaghị agwa m. Then why are you doing it? Ị chọrọ ka ị na-eme ime ya ọ dịrị gị mma iwe were nwere isi. Go and take it to your place and nwere isi na. Go and take it to your house. Ọ gwasara anyị. Achọghị m iji enwe isi. Unu achọrọ iji enwe isi. Ọkwa nye nwa chọrọ iji enwe isi. Were gaa nwee isi na ya adịghị. Were gaa nwee isi na ya adịghị. Not me. I don't want. And I believe na 90% of people don't want. 10% chọrọ adị. You take it to your house. Onwere ihe anyị ji eme. Ọwụ na ndị Igbo achọghị ibu uru. Ndị chọrọ ibu uru we go and our place. I build a place n'Igbo land tinye fence tinye gate. Ibi ebe ahụ walk go back. Ọwụ na ndị be anyị chọrọ ịdị iberibe. Nsogbu adịrọ. Anyị gaa na ala Igbo anyị egoro empty land. Na place ndị na-anaghị egbu ọkụkọ achụ aja egbu ewu. Anyị hapụzie ndị ọrụ anụ hapụrụ ha one side ha nọdịzie die. Anyị asịzie ndị ọrụ anụ nọdị die let them stay there. Nọdị ebe ahụ gbuo dị ewu ta dị nchi. Dị amara ka esi enwe ọkụ na mmiri. Ibia na gate ebe anyị achụsụ ya ga-azụ. Itinye isi na gate ya you send you back. And ibe ị chọrọ agaghị enye gị ọrụ die. We will not give you job here. Jee gbuo dị ewu were gbuchia dị ewu ịrụọ company. Igbusia dị ewu ịrụọ ụzọ rụọ ọkụ. N'ebe ahụ anyị bi anyị ga-enwe ọkụ nwee mmiri. Anyị ruo n'ọkụ mmụọ anyị awụ nwa dị ọkụ mmụọ. Ruo dị ọkụ mmụọ paradise. Ịbịa die anyị achụsụ ya ga-azụ. Agwazie gị na that thing is nonsense. Anyị agwa gị na rubbish. Ị na-agwa ndị mmadụ something ọ dị ha ka ị na-emegbu ha emegbu. Kedu nke ba na-agwa mmadụ eziokwu? Ị na-agwa mmadụ eziokwu every day na-agwa mmadụ eziokwu every day na-agwa mmadụ eziokwu. This thing cannot lead you to anywhere. Ị ga-adịkwa ego pụta in public na-agwa ndị mmadụ na ị na-eme animal sacrifice. You are demented. Ị dị demented. Maka ihe ụdị mmadụ dị demented. Na ị na-eme animal sacrifice in public. Hi. Oh. Ihere megbuo mmadụ. Enwere ụdị ihe mmadụ ga-eme ọ na-eme n'ụwa. Enwere ihe a ga-eme ome izo ya ezo. Izo ya ị gaghị ekwu in public izo ya ezo. Ị gaghị asị ka ntị na-abụ ọnụ ya. Isi ntị na-abụ anụkwana ihe a. Ị ga-apụta na public n'ihu ndị mmadụ esi na-eme animal sacrifice. Human being is part of animal. Know it. Human being is part of animal. Ọ ihe a mere ndị mmadụ ị na-agwa ha maka ọdịnala Igbo ha na-agba ọsọ because ndị ọrụ anụ emebisigo afọ anyị. Ndị ọrụ anụ etesigo anyị ule teisi anyị mebisi afọ anyị. Unu amaghị ihe wụ sacrifice. I don't think you know. Were ya Google were phone gị mepee ya dee animal sacrifice.
and read. Dee animal sacrifice and read. Egosia ịbịa gwa m. Ndị mmadụ ga na-eme something. Enwere ihe ị ga-eme ime ị na-adị ajụ onwe gị ajụjụ. Ask yourself question. Kedu ihe ọ bụ? What is the meaning of this thing? Ihe amagodo the meaning before ị na-eme. Know the meaning. Ordinary is about natural philosophy of life. Ka anyị ga-esi wee bie ndụ n'udo na ọṅụ n'ala Igbo. Have a culture worthy of nṅomi. Have a culture worthy of copying from anybody. You can go to anywhere and say, "I'm onye ordinary." Everybody will respect you. Ha agaghị respect gị because of ọkụkọ on'igburu or oke on'igburu or ngwere on'igburu. They will respect you based on what you build, the idea you created. They will respect you based on the philosophy and idea you presented with na table. Onya bụ ugwu ya akwanyere gị. Ọ bụghị ịpụta dị akpọ gị na no negotiate. Let us discuss. This your culture. Can you please tell us about this ordinary Igbo, this culture of Igbo people that has been thousands of years? We want to know. Then you say, we do rituals, we do human sacrifice, animal sacrifice. A ga-ajụ n'oge nwanne kedu ihe ọ bụ ihe iji eme? Can you tell the whole world what is this? Kedu ihe ọ pụtara? What is the aim? Isi anyị na-eji enwere isi. Asị gị ajụ gị kedu ihe ị mere at the first place iji achọ ihe nwere isi? Kedu ihe ị mere iji achọ ihe nwere? Because you must have done nwere ihe ị mere na you have done something and you want to use poor ewu obere ewu na-enwe ihe o mere gị iweje gbanwere isi. Why na ị naghị etinye isi nke gị? Why na ị wereghị isi nke gị jee mee ya? Nwanna ọ bụrụ na enwere virus enwere antivirus. If there is no virus, there will be no antivirus. Ọ bụrụ na enwere ndị ọrụ anụ agaghị enwe ndị ga-akọ ntị. Ọ bụrụ na enwere ọrụ anụ ntị agaghị adị. Not today, not tomorrow. Si na m gwara gị wo be tied you quote me right anywhere. Ọ bụrụ na enwere ọrụ anụ ntị agaghị adị n'ala Igbo and enweghị onye Igbo ga-agba ọsọ n'ala Igbo. Most of ndị nwere ego anaghị ana village ha. Ndị Igbo nọ n'ugwu Hausa nọ ebe ahụ because ụjọ na-atụ ha maka ndị ọrụ anụ. Ndị Igbo nọ Lagos ụjọ na-atụ ha na village maka ndị ọrụ anụ. Ndị Igbo nọ America ụjọ na-atụ ha na village maka ndị ọrụ anụ. Ndị Igbo nọ England ụjọ na-atụ ha na village maka ndị ọrụ anụ. Ndị ọrụ anụ ga-apụtazi impọ because enwe Facebook na-eme ndị mmadụ intimidate. N'Europe ndị ọrụ anụ achụrụ ha chụfuo ha na village. Ebe ọ bụ na ifuru ịkpa inwe anwa gbuo kpakam chụọ aja. Exile a ga-enye gị 25 years, you can never see that land. 25 years you gaghị abata na that land again, or you go in life imprisonment. Life imprisonment nwa ahụ ga-ebi na-achụ datịrị igbuo ọbara na iro na public. 25 years imprisonment you gaghị apụtazi outside. Gbuo ya n'ime ụlọ gị. Why you naghị eme inside your house? Mee inside your house na why should you go to the public and do it on the street? Ị na-eji ụmụazị egwu. Mee ya na ya adị gị. Ndị Igbo erugo mgbe a ga-etichi ya lesson. Agadi mma ịkụziri ha something. Ime ya na ya adị gị na-eme gị. Ime ya n'ime ụlọ gị. Mee ya n'ime ụlọ gị. Ịbịa na-ekwuchi mmadụ ntị na Facebook na-akọ nonsense. Biko wepụ na aka enwe n'obe aka mmadụ. Wepụrụ na ihe ahụ. Ihe a bụrụ ọdịnala. Ihe a your personal problem. Onwere onye chọrọ ịma. Ndị ndozi ọdịnala ya chọghị ịma. Ọ bụ your personal problem. Nobody cares. But inside your house. Inside your house, not public place. So ị na-egbu achụ for you. Because njụọ gị kedu ihe ị na-achụrụ ihe a is not for you nwa. Ọkwa your own better good. For your own best. I need ọkụ. I need mmiri. I need ụzọ. I need schools. This thing, can this thing help? Isi m no. Ngwa desie na ya adịghị. Desie na ya adịghị. Ihe m chọrọ bụ ezigbo ụlọ akwụkwọ. Ndị Igbo pụta ha enwe ihe ha na-eme. They can mine. They can use water to build bicycle. They can use stones to build metals. They can do so many things practically in Igbo land. Ke ọrụ adịrị. And then nkụsie ihe a niile njụọ gị nwanne. Ihe a niile na-enwe ihe ọ nwere ime with this thing niile ekwu na ọsị mba. Nsị ya ngwanụ. Keep it for yourself. Biko iwe wene gị. Keep it for yourself. Onwe onye bịa na ya adịghị kụọrọ gị aka.
sị gị na ya chọrọ ka ị merie ihe dị ụna, nsogbu adịrọ, merie, ọ gbasara anyị, ọ between you and the person. But ịpụtakwara na public si anyị na nke a bụ omenala Igbo, nke a bụ ọdịnala Igbo, ikwuru datin bịa na public agwa gị na ihe ị na-destroy bụ identity of the whole race, because you don't know how, ịma ka esi ata okwu eze. Kedu ihe na-eme ndị Igbo? Ịma ka esi ata okwu eze, nwere ihe a na-ekwu na public, nwe ihe anaghị ekwu. All the whole government nọ n'ụwa, even ịjụọ Trump na ọ sị gị na Iraq na even Bush na ihe a adịrọ mma, mana ọ na-apụlanụ ka ọ ga-eseje North Korea, ọ na-apụlanụ ka o seje Korea, ọ sị gị na Iraq bụ mistake. Obama sị gị na Gaddafi bụ mistake ka ọ bụ, mana ọ na-apụlanụ ka o seje Syria, ọ sị gị Obama bụ mistake, Gaddafi mistake, mana ọ ndebe anyị ga-eme something na-adịrọ mma, ọ pụta na public ọ na-ekwuye. Nwanne nwere ndị ọdịnala enweghị na-efe arụsị ebe a. Gịnị bụ arụsị? Enwere ihe bụ arụsị, biko akọ ihe ị na-akọ. O nwere onye na-efe arụsị, ihe anyị na-ekwu bụ something particular issue ebe a. Enwere ndị ọdịnala na-efe arụsị, there is nothing like arụsị there. Ihe a na-ekwu bụ simple thing, a na-enye mmadụ advice ebe a, ha bụ ụmụnna anyị ka ha bụ. So ihe a na-ekwu bụ we are giving them advice on what to do. They remain our brother because ha ka dị ndị nke ụka mma. At least ha kwegodere ekwe n'ọdịnala, ọdọ na ha mee mistake, mana at least ha kwere ekwe. What of ndị soro Jesus Christ white man na-eje? Jee maka ndị soro white man jewara nkọ, jee kpọgodo ndị ahụ before ị na-akọ ihe a. So hapụrụ anyị na ndị ọdịnala, anyị ji ha anyị maka anyị na ha si ekwu, hapụ ha, ha anaghị efe anụ arụsị ọbụla. Ịghọtago? So ọ bụrụ na because na mmadụ mere mistake asị ka enwudi egbuo, mba, ya anyị na-agwa ha bụ ha emezina ihe ha na-eme na ọdịrọ mma, ma ọkwa ma nke arụsị ahụ adịrọ m nsọ. So asị m ka nkene ụnụ ụmụnne, anyị wee ofu, anyị wee ụmụnne, enwere ihe dị n'ime ya, enweghị onye na ibie na-ese, kama na ihe a na-ekwuru a na-amara ọkwa mmiri maka ozuzo ya. Ụmụnne pụta na ebe ahụ ụzọ adịrị ya ka ije kwuo ezigbo okwu, maka ịga ụnụ kpọọ oku nwere onye ga-abịa. Ndị na ọrụ anụ ụnụ kpọọ nwere onye, nobody will come. Ị ga-asị na asịtara ya ife si ọbara na Facebook, go and call meeting, nobody will come. Sọsọ ndị ọdị ka ọ dị gị ya abịa, mkpụrụ mmadụ 5 ma mmadụ 10. Nobody will come because ihe unu na-eme na-atụ ndị mmadụ egwu, because mmadụ anaghị eme ihe ọ na-ama ha na ụnụ fesi ọbara ebe a, ndị mmadụ pụtazi na this guy ka ihe ọ na-eme na-atịrị na agwa dị ka anyị na-eme na ụhụ onye na-abịa dị. So si na ebe ọnwụ nụ chọrọ ka ana Igbo baa uru, pụta na ebe ahụ na-eme na ya adụ unu na-apụta na Facebook eme ọ dịrọ mma, pụta na rie biko, ọ ga-adịrị ụnụ na mma, ọ dịrị anụ.